ọchịba na Igbo niile ka bụ ofu abazie kwuo ndị Igbo ekwugo wee sị na nna nwụrụ eji ego kwa nna na ọhụrụ dị ọkpala gburu nna ọbawa ụma etu ahụ si necha anya nne unu niile anya nne n'unu ọfụma onye bekwa okwu ibe ibi ekwu ma ndị mkpọrọ n'azụ ma sị nnọọ Pita Kabaho na gbapama nọọ ya abụ isi Igbo ebe ọ bụ nọọ ive unu kwu ọkwa ive unu si mmee no ọkwa mụ onye asị ele unu ọkwa ya ngwa weta nene ka mmadụ ịta ahụ gbakọrọta ka Pita bịa. We're about to the process of the coronation of Igbo South Africa. Igbo is now kneeling before Igwe Osofia for the final rites. Ngwakwu na-ekwetego n'onye isi unu ka ọ bụ ka ọ nọbụrụ gwa Pita chibazikwa aba na-aga n'udo ịmalụ na ndị be anyị ka idulufe ọfụma wee na-aga ikwu unu jibata nke unu eji na ya akarị Igbo niile ya ahụ nwanne emere gbalụcha ngene ekulu ngene ṅụọ n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Chukwu okike atụọla ngwa ya chikanka Chukwu okike ya chikanka Chukwu okike ya chikanka Chukwu okike ya chikanka Chiọgwọ m aka afọ na anọ ka Igbo n'azụ Eseri Tuoni isi Igbo. Ladies and gentlemen, we'll finish the coronation of Igbo South Africa. We finish the process of coronation. And Chief Peter Chukura, also Chukuneme, is now officially this Igbo South Africa. I am a give five years. Oruano, Igbo, Ebrugugo, Otrugugo, Igbo, na South Africa. Orugono, Muna Barata, Olowu Barabo, Igbo Akabago, Agogora Fokuwe, Mayor, Igbo, Honorable VP, the Mary First Club. The rebels are children of Igbo South Africa. Igbo. When you're Igbo South Africa. The one number not 21. Ladies and gentlemen, we finish the process of the coronation of Igbo South Africa. South Africa, Igbo. All goes to
ibe nwere ahụhụ ka na-akpọ ndị ya bụ na akọbidala eziokwu na ndị Igbo ka Chukwu kere ahụhụ ka Chukwu nyere ahụhụ ma ya gbara anyị ọchịchị na mmụọ ije elu ya bụ na ndị Chukwu nyere ahụhụ Chukwu kere ahụhụ anyị na-abịa n'obi ọcha ọ na-abala ụmụnne m ya ekpere ebuja ngwa n'ihu Nigerian Jews. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo Chukwu kere ahụhụ ma na-abịa n'obi ọcha ma na-abakwula anyị uru ma ya bụ Chukwu nyere anyị ọchịchị elele ihe si were ọchịchị nyezie ndị ebe ọ bụ na Naịjirịa gwọzi ndozite maka na kwụda n'ikiriko achọba nnụnụ nwere ọnụ ogologo ọ bụ na ngwa dagoro n'ikiriko achọba nnụnụ nwere ọnụ ogologo ya bụ na Naịjirịa gwọzi ndozi ma cha chiwele ọchịchị ka enye ndị Igbo maka mmiri ndị Igbo na-edozi Naịjirịa eri oge Igbo kpawado Nigerian Jews na Nigerian Jews were na ọchịchị ka enye ndị ilue na-anata Naịjirịa ya ndị Igbo lụrụ Zabongeri Kanu ndị Igbo lụrụ Zabongeri Kaduna warobuzi ndị Igbo lụrụ Jenta Jos anyị lụrụ Jenta Jos okwute niile dị na Jenta ya ndị Igbo agbalị isi gị ya mgbe egwuchi isi ya ibugo ibe na-ekwu anyị lụrụ Zabongeri Zaria ya ndị Igbo kwanye nation builders power to Nigerian Jews ife dị na Umunri ebuka Umunri wee bịazie mmụba wee mụta ụmụ nne karịa 168 towns dene mana nke a ndị so n'ụmụ izizi eri mụrụ bụ ya mụrụ ndị Igbo niile nọ na Naịjirịa mana ibe tọkarịsị m ụtọ n'ife unu mere na unu kpọọ kpọọ onye anaba Igbo afọ mma ndị Enugu steeti afọ ma ndị Abịa ndị Imo afọ m ebe ndị Agụata tiri ifefa ndị sikwe nri ụmụ nri na Agụata riri nne mana ọ bụzi ebe anyị eje wee kwube na ndị be anyị sịrị na nna nwụrụ onye ji ego kwa nna na ọ bụrụ diọkpara gburu nna etu unu nwa bunitere ya bụ ife na South Africa o wee maa mmari nne ibe abịa wee dị mmari nne ana m akwado ya na-akwadosie ike ịma na ebido klọb ọbụla ma ife ọbụla a na-eje eje ebido izizi asị na ndị dị etu a ndị dị etu a ọ ya atọ m ụtọ onwe ndị a na-akpọ olu na-adagbo ụfọdụ na-akpọfe olu ụfọdụ na-asị n'ọma mbala na nri ndị a niile bụ ndị izizi eri mụrụ
onye ọbụla chọọ isi na ndị a mkpọrọ afa wee bata afọ aka dịkwa ka o si dịleworo nri nabata na ụmụ nwanne anyị nke ime kafa bụ ka unu wee nwee ike wee gosi Igbo na unu zuru ezu, unu wee nwekwa ike na ọchịchị ya da izi. A sị na nwata gbuo ikpere ọṅụọ nri ya ala. Ọ bụrụ na unu kwete ka Igbo niile unu niile na-aga, ọ dị mkpa na ndị si ebe ọbụla nke baba mba eji nwayọọ. Obodo anyị nọ obodo ndị ọcha fakụzili anyị si anyị na the customer is always right. So onwe na-ekwunu ka unu kwete na unu are wrong, na-ege ntị. Ọ ya bụ na obi eruo maka ife unu na-eme iji wee gwa unu eziokwu ka wee jikọdo obi ọnụ karịa ebe anyị na-eme na be anyị na Naịjirịa. Obodo m ụtọ maka na ọ gbasara Umunri. Ịmara etu esi wee kwụrụ ọmụ the national grand patron Umunri. Ebe ọ na ụmụazị m na-eme ife na South Africa wee sị nka m bịa. Wee sị na ọ ga-abụ ezigbo ife ma m bịa. Wee jiri anya m fụ kwụkwọ oluva n'azụ jee afọ ike maka ife a chọrọ ime. Maka na ịkwụ nwata asị na nnazie nwatakịrị uru unu ji ọkpa agbawa ụzọ ka m kwụrụ unu n'azụ ka unu mebie ka ọ dị mma ka ndị mmadụ wee kwete na ọwụ nne. Maka na ebe afọ na eze nri bịara ịwụra mmadụ kwere na ọwụ nne ka n'ihe unu na-eme gara aga. Anya ka m ji wee bịa ka m kwere unu ugwu unu jikọta onwe unu ọnụ na-adozi ya. Unu ga-enwe nsogbu but na-eme ya na-anọkọta ọga. Nke a o example na ebe ejikọtara ọnụ wee mee ife you can move mountain. Ifu nnekwu họlụ da ka ụwa niile unu mejurie mmadụ jurie maka na unu jikọtara ọnụ. Ndị ọzọ bịazia na-eṅomi na-achọ ife mere unu ka ife mere ndị ụmụazị ji wee dị thick like this. Na ha chọrọ ịṅomizi unu. They want to emulate you. Ka afọ ka esi eme ya. Na unu akụziwegoro ndị Igbo niile ife. Kụziwere na ya jikọta ọnụ. Anyụkọ nwa amịrị ọnụ nwere ike gbaa ọkwụfụ. Emekọta ife ọnụ ọga ba mma. Nke ahụ etikpu nke onye nke asị na ya kwere nke ọzọ asị na ekwere. Awụ niile anyị na majority of ndị ekwere bịa nyoo ka ahụ ka ọ ya ada wee hụ na ọdụ mma. Ụfọdụ kwekwere unu tọgatara ndị mmadụ rinne anọghị ife anyị chọrọ. A na-eme asị unu kwụkwa aka nke ndị Umunri dị mee nye ka ndị Umunri anọkọtakwa kpọta ahụ ezebe ọbịakwuo zoro ife nọlụ bụ na ife galaba mma. Onye ka m ji wee bịa ndụmọdụ ka a na-emekọ ife ọnụ. Amemesịa sị na ka ọ na-ekwe ka ọdụ isiche ọmụ nwa ya ekwe nke ikwuru ka nke gị nwe ya ekwe nke mma kwuru. A na-enwe ife a na-akpa akpadochie ife wee ga-agba mma. Ịkpa akpa ịlarụ n'ute. N'ife ọzọ dịkwa n'ime unu ya avoid politics because ndị be anyị dị very dangerous. Echi niile ha akọrọ na onye nke na-eme nke akọrọ ihe ọ na nke eze nke unu na-eme na ọkwa ajọ mmadụ o pollute mind unu. But unu na-adị determine n'ife unu chọrọ ime mewie politics ga-abata. You have to find a way to filter that politics out from your organization. Know that you're a cultural organization, not political organization. But the mother will still try to deviate you. Abia, choko, wele ego dolu niru, kwelu numpakana. But the most dangerous set of people are the politicians. They will come in. Papo ife na agaba mma. Abiaba. Kusaria, kusanya. Esiri na nke owe nugu agede ma Umunri yao, ma onye nke yao. That is the system of ecosystem. But just remain resolute. Name ifu nge neme. Tufu eme ife ahụ niile. Akpa anya akpa.
repeat m this akpa anyị akpa several times na ọdụ mkpa akpa anyị akpa ife ahụ unu dewe na constitution unu don't deviate from it. ịmara na bido na mbido mgbe anyị ji wee kwadobe maka ihe gbasara ibe Umunri ma eli ndị ma nchịkọnata ụmụ Igbo nọ na South Africa na ọrụ ibe anyị bido tata bido na nkwado ya nọ wee gawa n'iru wee hụ na emecha enye ụnyaa nke oyibo nsọ aṅụrị Chukwu wee mekwuo ebele wee mee ka o si wee mee Igbo bịa nkwado dị emechakwa wee jiri aka bakwuo na ibe eme ma aba mma so obibo nsọ aṅụrị dị ka o si wee dị na Umunri na Igbo bụ Igbo ewetego nke anwụlụ isi Igbo na South Africa. Ndị ndu anyị ndị eze anyị wee bịakwuo suola anyị ọgbọ nri na South Africa. Ebumnobi m bụ na anyị ewele ọnọdụ a oge dị etu a wee chịkọnata Igbo bụ Igbo ọnụ mee ka anyị wele obu ọnụ na-ekwu mee ka abụ Igbo dekwu ude ka o si ede since ụwa ji bido. So na nwere ibe ọzọ na-ekwu na ụrọ Chineke bịa nyere anyị aka ka Umunri nwee ike ịchịkọnata ndị Igbo ọnụ na South Africa. Onye agwa aka ọnụ onye asị ya site ebe ka o site ma na ibe a na-eme awụrụ ibe obu onye na anyị megide ibe emeche o wee bụ na o nwere ndị anyị nyefee ya bụ ibe nyefee gbasara Igbo n'aka ịma na o nwere ibe anyị lụta na own generation so na anyị ebumnobi Umunri anyị bụ na ọ bụrụ na anyị mechie ibe anyị na-eme anyị nyekwu ya na ụmụ anyị nyekwu ya ka ibe gbasara Igbo ghara iwe ibe n'ala anya na ka anyị mekwu okwu udo dị n'etiti Igbo maka na udo adụrọ n'etiti Igbo so na udo a ka anyị na-ayọ onye ọbụla ka abịa sonyelu ndị Umunri ka anyị nwee ike inweta udo n'etiti ndị Igbo dị na South